Bishop, enwe m nipple. Damn you, onye gwara gị sị i nwere nipple nipple na-achọghị achọghị gị na-abịa. Ana m ahụ ana m ahụ Damn ya na. you, damn you, Chineke agba gị ọkụ. Onye gwara gị sị i nwere nipple? Onye Sorry. gwara gị? Ana na-adịghị nipple na ya gị bịa nga abịa eti sị i nwere nipple ọ bọsị yi bra. Bishop, biko chọ ka m zi gị the Hi, nipple. Bishop. Chineke gị gba gị ọkụ ma ị gwa m da. How are you doing Hey, today? listen, hey, hi, hey, listen to me, hey, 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 mgbalịla, gee ntị, listen, listen. Ọ wụ ụmụaka na-emere that kind of this thing. Aba gị n'ime na gaa wuru ekwensu, wụọ witch, wụọ Delilah, wụọ Delilah. Achọ m that, hi, achọ m ya, achọ m ya. Bishop, onwe Delilah m. Achọ m ya. Don't come here again. Wetụ aka gị. Don't come here Sorry. again. Ọ wụ ụmụaka ga na-emere that one. Ị bịa for interview, ka ị bịa for interview. Don't come here again were gị were aghụghọ bịa esoghe m. Abịa gị nso na aga akpọ m ụga. Kpọ m ụga, kụ m aka na door. Pra gị etigere m hi bishop. Gịnị ka i yi n'isi ihe ga? Agụrụ ya agụrụ ya, aga m ewepụli ya. Oya, undo that one chara ihe i tiri ya. The red one. Yes, undo it, undo it. Okay. Undo it. Undo Ana m cherekwarụ bishop. Ị na-eti mkpu. Undo it. Chineke agba gị ọkụ. M chere gịnị nga ọwụ ụlọ gị. Ị na-ehi nga. Undo it. Ka ikpu ekpu gịnị? Ikpu ekpu oya. Unpull unpull. Ekpu m ya, ege mba, ekpu m ya lee ya. Unpull ya. Hey, Bishop, ihe a ga-afụ m ụfụ lee. The gum dị. Bishop, ekpu m ya ekpu. Ọ Di ga-akpa gị ya. dị. Hey, Ihe ikpu. Ị ga-ekpupu ya. Bishop, Ịdị serious na aga ekpupu ihe. I'm not here for joke. Bishop, ekpu m ya ekpu. The gum dị. M wepụ ya na ọ 20,000 naira. Ị ga-enye m 20,000 m ji aga salon. Bishop, biko kwanụ. Bishop, biko, ewela iwe sir. Ọkwa ịma na ihe ọ bụla emere ebe a ga-ịba n'ihu akwụkwọ. 100% ama m. M gaa n'iru mewe gị interview. Gawa n'iru, nsogbu adị. Hey, lee anya, if you will not, hey, focus, oya, be serious. Okay, sorry sir. Asị gị be serious bụ kwechiri ihe a. Kwechiri ihu. Ewela iwe Bishop, sorry. Asị gị kwechiri, kwechiri. Achọ m ọchị here. Achọ m ọchị here. Tewe phone n'ala gị bilie ọtọ gị gaa n'ihu. Laa azụ. Ka m dosa, ka m chọọ ebe m na-eji dosa phone. Ị na-ahụ m? Ejụwa m na m na-ahụ gị, ọmụa na-eme ọmụa na-alụ gị. Laa azụ. Listen, if you come here to do that your bra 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 and listen, Sorry. listen, if you do that your bri bri, maybe talking here, I don't have your time here. Tell the knock on your bra na there na ahụ ịbịara nga abịa megere m gwam gwam gwam. Ihe hụ nga emegota emegota ya echesa enwe ihe ime eme. Ihe nọ ntụ na gị nọrọ ka nke gị nọrọ ka nnụnụ na-achụ gị ọsọ. Laa azụ laa azụ m ahụ gị ọfụma. Wetu ụkwụ gị ahụ n'ala. Keep that ụkwụ ahụ straight. This girl arụ ala dị n'ime. Don't joke with me here. Tụgharịa. Were reverse bịa. Kwụsị ebe ahụ. Gatụ front ntị. Chai, Chineke. So ọ dị sị ihe niile ebe ebe ebe. Tọọ n'azụ ma gwa gị ihe m gwaga gị Chineke agba gị ọkụ. Ị na-amachagharị amachagharị echesa nwere ihe nọ gị n'ahụ ngadị na-aghọ nnọọ komkom niile ala ala elu efu Bournvita komkom Bournvita gagharịga bịa gwụcharịa pam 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 azụ ara bịa were phone come on ịga ije ị na-agala ije ka nwaanyị ị na-aga ije ka na-apụ ụkwụ n'ala iji gwa gị ụdị mmadụ ị wụ onye hụ nga ịtụsaga echesa nwere ihe nọ gị n'ime lelee otele m hụrụ na meghe pedicure emeghe manicure meghe manicure emeghe pedicure Telega ihe pillowcase pillowcase komkom milis bịara nga bịa gwa m ịtụta achọ m datọchị na ahụ ha chesawa ikpu ihe ihe n'isi wu nga o biri oya go and look for something and cover ebe afọ gị ahụ Chineke agba gị ọkụ cover ebe afọ gị ahụ ka buru afọ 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 awọ bịa afọ alịka bịa nga a sị gị were heta ya ebe afọ ahụ go and look for something need for onye riri eri otele nwe ihe bịara igosi m afọ asị gị cover ara cover afọ cover afọ ka bụrụ arụ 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 ụmụ secondary school nọ nọ SS2 bịa nga bịa gwa eme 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 taa dewe ihu gị ahụ straight dewe ihu gị ahụ straight iche ndị na-ere ma gị bịara nga bịa kwa ga bịa gwa m si meghe ị na ebe a na-ere isi aha gị? Nkechi. Ọ wụ ụdị aha ị ga-eza. Nkechi onye? Nkechi Ọtụsị. Gịnị? Nkechi Ọtụsị. If you laugh here, may put gị here, and I will not ever bring you here. And if I bring you down, my moderator will block you. You think I play here? Sorry, sir. Anyị akpọpụta datịrị mkpụrụ ọnụ. Onwe ihe mkpọ n'ọnụ. Onwe ihe mkpụrụ ọnụ gị bịa nga bịa anyị megharịrị m ọnụ here. Elee ihe wụ surname gị? Ọtụsị. Tele Rosanna. Ịsa aha gị wụ Nkechi Ọtụsị. Ya. Ihe ọtọ gị ihe otele gị ji ya ọtụsị. Bịara nga bịa wagharịa m lekwa ụdị aha ị zaga zaga ọtụsị. Ma otele gị ma ara gị ha niile wụcha aha gị wụ ihe ha wụ ọtọsị. For those of you na-awụ mmadụ kwuo ọtọ ọcha ọtọ na-akpọ onye ahụ onye iberibe kwụnụ hụ surname mmadụ ọtọ sị iji gwu na aha Igbo anyị adịghị njọ ọwụ don't see it na onye ahụ dị vulgar is not vulgar ma mmadụ yuzuo ya ịsọ ọwụ njọ lee aha mmadụ ọtụsị ọtụsị iwe onye ebe? Abia State. Ebe na Abia? Abịrịba. Ebe na Abịrịba? Agbọji. Ebe na Agbọji? Ndoko, ezi ndị Okorie. Ọkwa ịma na ihe ọ bụla m mere nga ga-aba n'ihu akwụkwọ m gaa n'iru. Ya. Ka ebe isi na-anọnyere anyị? Akwa Ibom. Gịnị ka ị na-arụ? Enwe m salon. Nne gị na nna gị ha dị ndụ? Nne m anwụọla, ọ naanị nna m dị ndụ. O ndụ nna. Gịnị gburu nne gị? Ọ rịara ọrịa. Ọrịa gịnị? Ọrịa BP na shuga diabetes. O ndụ nna. Ọrịa mamịrị na ọbara mgbali elu gburu mma. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Yeah. Ele ụlọ akwụkwọ ị gara? Abia State University. Ị gụchara agụcha ka ị dropụrụ Agụchara m gụcha. Agụchara m agụcha. Adropụrụ m out na adropụrụ m out na masters mgbe m gara ime masters. Nna gị ọ wụ onye nshi? Mba o. Nna m bụ pastọ. Damn you, damn you, Chineke agba gị ọkụ. Ọ dị ka m ga-ebutu gị ihe a ka ị ga ike nna gị ahụ ya akpa gị di na chọọchị ya. Ọ dị ka m ga-ebutu gị ihe bịara nga abịa gwa m sị nna gị bụ pastọ m n'ụsọ pastọ ma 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 mapụ. Bịara nga abịa gwa m sị nna gị bụ pastọ m. Ihe m jụrụ gị bụ straight question ị ga-enye m straight answer gị bịa pastọ o ji ame nshi. Bịara nga abịa gwa m sị nna gị bụ pastọ. Na-ele anya ebe a, na-ele anya ebe a ma bingo. Pastọ o ji eme nshi. Bịara nga abịa gwa m sị nna gị bụ pastọ. Nna gị bụ pastọ ebubekwara gị mma n'isi gị sị lekwe di gị bụra nga nna gị bụ pastọ kwekpe ga buru ara m retired single mother bịa nga bịa na-ere m bịa nga bịa bịa sị m nna gị bụ pastọ bịa enwebere anyị Mba. nwebere Mba. Then ele ihe mere na ele ihe mere na nipple anaghị aji just dabacha inside? Because eyi m bra. Because iyi bra. Gara aga bụrụ nipple beans bịa nga bịa gwa m Mba si o. because damn you, damn you. Gba iyi bra ga mara mapụ ịgala shop because ị masịrị adịghị nipple ị nwere nipple, nipple efuo, nipple efuo. Bishop, enwe m nipple. Damn you, onye gwara gị sị ị nwere nipple? Nipple na-achọghị achọghị gị na-abịa. Ana m ahụ, ana m ahụ Damn ya na. you, damn you, Chineke agba gị ọkụ. Onye gwara gị sị ị nwere nipple? Onye Sorry. gwara gị? Ana na-adịghị nipple na ya gị bịa nga abịa eti sị ị nwere nipple ọpọsị yi bra. Bishop, biko chọ ka m zi gị dị nipple. A Chineke gị gba gị ọkụ ma ịgwa m datị na ịchọ ka iji m gana. Na mama nna mama owu hitrash bịara nga abịa na ịga gị sọ nipple. Chineke agba gị ọkụ. Ghost pimple pụta gị na ara gị sọ ọwụ nipple. He m hụ ya nga ahụ yiri ghost pimple onye ghost pimple mapụtara. Gị sọ nipple. Ị dị afọ ole? 25. Tele Rosanna, ntị gwegwegwe sị. 25. Ị dị which 25? Bishop, ọ gị nwa mụrụ m. Adị m 25 years. Ntị gwegwegwe sị, ị dị afọ ole? 25, Bishop. Nini dịrị gị ụlọ ọgwụ. Ele m ndị mpa gị na ha arụghị ọga ihe ka tara gị like this. Onwe bụ onye tarala m. Kemgbe ị pụtara ụwa, nwoke metụbeghị aka? Mba. Ise webe nwoke metụrụla gị aka? Mba, onwe bụ onye tarala m. Ga-eyi echi dị ime. Hey, Bishop. Okay. Ị ma nri echi? Yes. Eh. Nwoke ọ gbaala gị aka ntị mbụ? Mba. Ị ji agbakashi ọnụ? Sometimes. Nwoke kpasu gị wele otu ị ga-esi gbakasharị ọnụ? Ọ dependịrị ihe Ele o otu ị mere. ga-esi agbakashi ọnụ, ya bido. Bishop, ama m ihe m na-aga ikwu now. Hey. Bishop, ama m ihe m na-aga ikwu now. Sorry. Ị ji eyi pant? Eh. Ị gara ahapụ na ị na-eyi pant ebe iyi ga-ehụ bra. Bishop, heat dị. That's why. Bịara nga bịa gwa m sị ịwụ virgin. Gị na-eyi ga-ehụ bra. Ka ị bịa nga bịa gwa m sị ịwụ virgin mana sị na ị nwere nipple. Ebere gị ugwu? Ee, ebere m ugwu. Ee, virgin masị ebere ugwu. Lee anya. Ọ ihe mma m gwara m na mma m gwara m na ebere m ugwu. Emegide nwoke metie gị nga abịa emecha ya ata gị m chọfụtasị achịghị aka n'ime gị a ga-achịfụtacha ma hanky ma handcuff ndị polisi n'ime otele gị maka Chineke na amena gị ghere nkịta moto gbagburu. Bishop, mma m gwara m na ebere m ugwu. Damn you, mmadụ ọ na-agwa gị sị ebere gị ugwu ka ọ gana. Nwoke ọ bụla mechaa mata gị nga abịa ịkwụ ụgwọ isi gị were aka nwee ga nga ahụ mafụta handcuff maka ma handcuff ndị polisi ma ndị amị maka Chineke na mara gị ere nkịta moto gbagburu na this life. Ị gafee n'ụzọ ndị mpe ha ji akpọ gị oku? Onwekwa onye na-ana akpọ m, ma ndị young boys ma ndị mpa ha niile na-akpọcha m oku. Olee otu ndị mpa na-esi akpọ gị? Beautiful girl, how are you? Come, let me talk to you. Ndị okorobịa nkọ? The same thing. Onye ogbi ọ kpọọla gị mbụ? Mba. Imbesad ọ kpọọla gị oku mbụ? Mba. Onye nso mmele gị ọ gwala gị okwu mbụ? Mba. Abino kwanụ? Mba. Kemgbe pụtara wee sị ma nwoke? Mba. Elekpa ị na-ejikwa na anyụ? Ana m anyụkwa o, anyụbeghị m mbụ. Enyube mbụ. Otele ọja agụ gị? Mba. Ebe ị nọ 25 years, ele mgbe ị gara university? Hmm? Ese m hụ. Ebe ị nọ 25 years, ele mgbe ị gụcha university? Agụchara m university na 2000, 2020, 2020. Gaa my masters, but I dropped out because ego adịghị, so I started working. M bidoro nwa ọrụ. Gịnị ka ị na-arụ ugbu a? Enwe m salon. Genotype gị? AA. Blood group gị? A positive. Ka onye mepere gị salon ịrụ use gị na? Mụa. Ebidoro m from my house. Then nweta ego mepee shop. Congrats, kpọọ nọmba gị. Ka sendịrị m message na my TikTok, biko, achọghị m ịkpọ nọmba ewelile. Ị sendịara m nwa. Mba, ka ha send ndị chọ ka ndị chọ m ka ha sendịrị m message na my DM, achọghị m ịkpọ nọmba. Okay. Thank you. Pull over. Ibe gị na-agbagha uniform based on trouser. Ga ewere short knicker with sweater agbagha uniform. Uniform ndị ọkpọ. Ị na-akọ ọkpọ. Bịa were phone gị. Eweliwe. Iri mata ya asị ịza akụ mega ihe omenala. Abịakwala nga abịa egburu m. Wepụ lamp ahụ n'ọdị agbuchigere m ụzọ. Ekpọ ọkwa n'ihu mata ya asọwụ mpa gị. Mba. Ama m onye Mathias. Eme onye mata ya asị na-eme ihe ome ọwụ mpa gị. Chineke agba gị ọkụ kesịrị eme onye ọwụ. Mathias onye bụ ole? Ịjụa m onye ebe ụlọ ọwụ. Chineke agba gị ọkụ. Anya site wel i were aka tesara m n'oche anyị interview ka ị bịara nga posi. Remove your hand from that table, nwa bingo. Bịara nga bịa gwa m sị eji akọ ọkpọ. Onye isi, I'm a trained boxer. Kpọọ m onye isi ọmụọ gbugbu kụziri gị ọkpọ. Kpọga m onye isi iwe trained boxer. Ngwa, were aka ka ọ na wall ahụ ebe iwetere, were aka bie na wall ahụ, trained boxer. Ole wall nke ọ? Bilie ọtọ gaa na wall gị ahụ, bie aka nga. Ngwa, kọọ ya ọkpọ, onye trained boxer. Ele Rosanna ese i were aka kọọ ya ụta kekụrụ ụta mee ya ọdọ. Nwa onye ka ị bịara mkpe gị nga ha? Onye isi, m chọrọ ka ị chọrọ m nwaanyị. Adị onye isi gị ngwụ, adị onye isi gị ngwụ. Gị nwa were aka akụwa na awọ gị bịa sị m bịa chọrọ gị nwa. Nwa onye ka esi mkpe gị nga ekugbuo ya n'aka? Onweghị m na-akụ ya. Akụtụbụ nwaanyị ihe m. Onweghị m na-akụ ya. Na wall ka ị kụrụ ihe a? Ọ bụ ọ practice. Ị nwere fridge? Enwere fridge. Gakọrị na fridge gị. Ele Rosanna, egburula m oge, egburula m oge. Mechie ya, emechie, mechie ya, emechie. Anyị dewe camera n'ala gị, were aka kọda fridge. Ah, ọ ga-emebiri m ihe na. Gịnị ga-emebiri gị? Were aka kọda fridge na-ebịara nga bịa bịa gwa m sọ gị ọwụ mma ọwụ n'oyi ikwe amụ ọkpọ. Were aka kọọ na fridge ahụ na Chineke agbaghị ọkụ hịa. Onye isi, nwaanyị ka m bịara ịchọ na alekọta ikwe ya. Alakwa aka na fridge ebe a na-achọ nwaanyị. Eleghị iji bipụ ụzọ bịa ịchọrọ nwaanyị ga ewere aka fodore m nga. Mụ na gị ọbịa nwere mgbe mụ na gị bara mba hịa before gị bịa ma ee? Mba. Dalele iji bịa nga ka ewere aka kepụrụ m like this. Ama m na aka m dị like that. Ị ma na ọ dị like that? I'm always ready. You are always ready. Ya ya bụrụ na life m nga you are always ready. Eh, ị hụrụ onye na-enwe asị onwe ya eze gị bịa nga dewere m aka ụta sị m you are always ready. Ọwara ya agbaghị? Mba. Ị ṅụrụ gbana? Mba. Ị ji aṅụ gufu aka ọkpọ? Mba. Delele kewa m always ready. Ịdị ready gaa gama gaa gama mbụ ọzọ gị hapụ Naijiria nga elidiri ndị na-akọrọ anyị ọkpọ gị sị m you are always ready. Ọwara ya adịghị? Mba. Were phone gị ahụ, sit down. Kpere gwa m sị aka gị ga-emebere gị fridge. Aha gị? Aha m Ikechi. Onye? Ikechi. Ikechi onye? Aha m Ikechi Nwosu. Nwosu. Yes. Ị wụ onye ebe? Abụ m onye Abia steeti. Ebe na Abia? Abụ m onye Ụmụahịa. Ebe na Ụmụahịa? Abụ m onye Ụmụọkpara. Ebe na Ụmụọkpara? Abụ m onye Ogbodi. Ị dị afọ ole? Adị m 33. I ji ụmụ ole? Onwe nke mụbe. Enwe nke emube nwa ga-epu ụzọ ga amụ nwa ọkpọ. Emube nwa ga-epu ụzọ ga amụta otu esi akụgbu mmadụ. Emube nwa gị bu ụzọ gama training nga ị gacha ịmụ ọkpọ. Ọhịa iji bịa nga ga-efe odore m aka otu a. Enyala anya nwaanyị ọbụla e nwere anwa nweta na life nga anwakwala anwa gị were aka eji akụ ọkpọ sị ịghụghị ya n'otele ịghụfụ nwatakịrị nwaanyị akpa nwa kwenụ ihe m gwa gị na bịara nga bịa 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 fodere m aka nga onye igbiri aka na ga egwurucha akpa nwa nwatakịrị mpa ya na mma ya ji bịa o ji bịa ụwa n'aka nne ịmụ ọkpọ nwa ịmụtabe elubola nwaanyị? Alụbeghị m nwaanyị. Ị ji aṅụ ọgwụ akwara? Mba. Nne gị na nna ya ha dị ndụ? Ha dị ndụ. Ọ gị wụ ọpara? Ọ mụ last born. Ị dị sure na ekughị ekubi ije di? Ee? Ekughị ekubi ije di gị sị m ee? Olee ihe mere banye ekumekubi ije di? Ị ma ihe wee ise mmadụ n'aka gawa ije di? Ị ma ihe wee ikwe ekubi ije di? Ekughị ekubi ije di this boy nga gara ebe ebe pụtara ụwa bịa ịmụ ọkpọ ekughị ekughị ije di. Lee anya, lee anya, lee anya. Ihe m jụrụ gị bụ ajụjụ na enidiri m answer. Ọwụ nne gị na ọwụ nna gị mụrụ gị ka esi amụrụ gị ebe ọdọ kpọrọ gị gama na ụlọ nwoke ọdọ? Ọ nna m mụrụ m na. Ọ nna gị mụrụ gị. Mpa gị ọ ji akụ n'ọkpọ? Mba. Ehe, then ele ebe i si mụta ịkụ ọkpọ ebe ọ nna gị mụrụ gị? Nwa bingo. Ele ebe i si mụta ịkụ ọkpọ nwere nwanne mpa gị ọgwụ Mark Tyson na village Ụmụahịa. No, but aga m training ya. Ị gara training. Enwere then ele ihe mgbe mmenyere gị enthusiasm iji gama training na ọkpọ ebe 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 ekughị ekughị ije di nwa bingo. Emere gị adopt? Mba, ọ mma mụrụ m. Mma gị mụrụ gị? Mma m na mpa mụrụ m. Emere gị baptism ka ọ wee chere gị n'ihu arụsị? Emere m baptism. Mmadụ okoola gị asụ mbụ? Mba. Enwere onye gwara gị sị ọ ga-adịrị gị na mma? Mba. Mmadụ asị na ị dị iberibe? Ọ tego aka. Asị na ị dị iberibe? Ọ tego aka. Ajụjụ ka ajụ gị, ee ọ ee e. A na-asụ mmụọ oge anyị nọ na school. Mmadụ Mmadụ ọ sịrị gị na ị dị iberibe this boy ọkọ ọkpọ? Ee. Nwa okorobịa asị ọ dị iberibe. Asị m na ndị iberibe. Damn you, damn you, damn you, damn you, make that ihe. Damn you, damn you, make that biography. Damn you, make that onye detuo. Mmụọ na school si na nwa onye iberibe. Damn you, damn you. Edekwala na nwa onye iberibe. Asị gị damn you, damn you, Chineke agba gị ọkụ. Ụsụ ọkpọ. Ranga bịa bịa gwa m sị dị aka ọkpọ ihe ọwa okwu ekwuru n'isi mere iji ga lecha ihe ọrụ ị ga emu ka esi ebute iron na moto mụwa mechanic ya wụrụ ọkpọ ihe gara aga mee training ya gị hapụ tipper achọga ndị na ndị na-ama otu esi arụ tipper moto na trailer ya wụrụ ọkpọ ranga bịa gwa akụga bambam akụga bambam ọmụaka ifo dugere ọnụ. Chesị ị na-ahụ m n'obodo ahụ ị na-ebịa ewere ọkpọ kọsatata m eze. Open your mouth, meghe ọnụ gị, mesa ọnụ gị, Chineke agba gị ọkụ. Braga ebi mara ọnụ ọnụ otu a. Ele obodo ị sị na ị nọ ihe a? Onye isi, anọ m US. Lee anya, lee anya, ịkpọ m data onye isi gị again. Mmara m enwere, mmara m enwere mgbe ị hụrụ m nga ịmụ ghọtara ịnụ n'ọkpọ ha. Ịnwa anwa ịnwa anytime mụ na gị kwugidere okwu nka jee kpughe ọnụ gị, ọnụ gị, ọnụ gị, kpọọ m onye isi gị again. Mmara ma mụwa kụziri ka esi akụ ọkpọ. Ịmụ ọkpọ, ịmụta ka esi atụwa nwaanyị ime, lụọ nwaanyị, ọ ọkpọ ihe ị gara ịmụ, ị bịara akpọga m onye isi. Asị gị damn you. Ekpe oshi ha nnọọ ka gear box adọtụrụ adọtụ na moto bịara nga bịa gwa m sị ịmụ ọkpọ nkọrọ gị aka maka taxi. Ịmụ ọkpọ ga hapụ ndị ga-akụgbu satara anyị n'Imo steeti ma ọ n'Ụmụahịa gaala ma US. Ịmụ ọkpọ. Ndị ka ọwụ ọkpọ ka ji akụgbu. Asị gị damn you, damn you, nwa bingo, damn you, damn you. Enwela onye ọtọrọ gbagburula na family unu? Mba o. Egbe eluigwe agbaala mmadụ mbụ? Egbe eluigwe agbala gị? Egbe eluigwe, enwela onye ọ gbagburu n'ụlọ unu? Mba o. Enwere nwanne gị aha ya wụ get out? Aha ya wụ gịnị? Get out. Get out, get out, get out. Mba o. Ah. Ajụjụ ajụ ma ajụjụ m ji achọta nwaanyị, biko. Lee anya m agwa gị, lee anya m agwa gị na lee anya, enwere things onye ọbụla chọga nwaanyị ọ na-alụ kwesịrị ime nkwa Ha my first time ịbịa live. Adọtụbeghị m any live before. Ha my first time ịbịa any live na TikTok. So ihe ị na-ajụ ma ọ dịghị ajụjụ eji achọta nwaanyị. Enye ihe ọbụla m jụga gị na awụ ihe ị ga-eme nkwayarị before gị hụ nwaanyị. Nwaanyị ọbụla bịara gị ndụ ga-ejụ m ya ajụjụ ị bịara ịjụ m, sị ga-ejụ ya ihe ọ na-arụ, jụọ ya ihe ndị a niile. Ọ wee ga-amabụrụ onye ara dị na family ha echi gị lụma echi masị lụrụ onye ara, ịmasị ara dị n'ọbara. Ị jụrụ m sị ma Chineke onwe agba gị nwanne m ọkụ. nwe get out. Ị ga-ajụ m sị ma onwe nwanne m get out. Enwere nwanne gị aha ya wụ get out? Masị enwere ndị ji aza get out na family kpa anyị. M jụrụ gị sị na nwere onye si na ị ga-aba uru mbụ, gị sị ee. Mba, asị m mba o. Ese. Asị m mmadụ so mụ onye iberibe. Owo. Ehe, enwe onye si na iwe iberibe, gị sị m ee. Ha mụ asụrụ m oge m na primary school na. Ee, otu iwe onye iberibe na-agwara gị sị iwe onye iberibe, ọwụ nwaanyị ọwụla laikere gị nga confirm na enwere onye gwara gị na iwe onye iberibe, ya confirm ma iwe onye iberibe gị bịa nga bịa gwa m. Ọ wee chi na nwaanyị hụ gị like gị na gị sị m ya camera down, ya mara sị iwe onye iberibe, onye riri eri bịara ịjụ m ajụjụ na life nkwa. Ịjụla hụ m another question again, mụ na gị rie nkata moto gbagburu. Iwe onye aṅụrụma? Mba. Iji aṅụ guf? I'm aṅụ. I don't smoke. Akwa Igbo ka m ji sụọ gị ihe. Okay. Achọla nga arụ ọdịghị. Mba. Akwa Igbo ka m sị ka nga. Yes. The gị bịa nga bịa etiri m I don't smoke. Bipolar ọdịghị? No, I don't have bipolar. Enweghị m enweghị Sụọ m bipolar. bekee again here, I will just block you here now. I'm not joking. Ma Enweghị m bingo. Enweghị m bipolar. Mmadụ omele gị taa fịa akwa? Mee ya ọzọ. A sị mmadụ omele gị fịa akwa? Mba. Ụka ma ọ ghala gị mbụ? Mba. Mkpụrụ amụghị ọwa ofu ka ọwa abụọ ka ọ dị? Ọ dị abụọ. Ife ntịele mbụ? Mba. Ụmụ nwaanyị ole ka ị tarala? Since a mụrụ m. Ejụga m since a mụrụ. Ugbu a ọ bụ mgbe ị si n'afọ nne gị. From afọ nne gị, ụmụ nwaanyị ole ka ị tarala ọkụkọ Igbo? O rukwela 10. Ọta nwa gwogwo. Mba ọ. Ọga, ọga, ọ gị nwa ka m kwuru bịa here na hafụ m eme gị interview a na ma ọ ya ga were gị iwe here o. Ọ dị sọ mara gị na-ekwe nwebekwa iwe m na-ewere gị o. M ga-ewere gị iwe here o. Ewekwala iwe. Isi isi m na-ata nwa gogo onye kwesịrị mba o. Ọ wụrụ ebe a, but ọ wụrụ na Naịjirịa ebe a mba. Gị na nwa nọrọ ịtawa nwa, ele ihe ị na-agwa ya? Gịnị mere? Ịtawa nwa, ele ihe ị na-agwa ya ma ịtawa ha? Ihe dị ka gịnị? Aghọta m ajụjụ. Ele ihe ị na-agwa nwaanyị ma ịtawa ya? Ọ nweghị m na-agwa ya. Ị gawa enye ele ụdị mkpu ị na-eti? Ama eti mkpu. Ị na-eti mkpu ee? Elekwala otu i si eti mkpu ebe ọ gị nwa wo crucifix. Elekpa iji eti mkpu obe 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 Kraịst buru. Lekpa iji eti mkpu otu yiri otu yiri aṅara ine anya m eti mkpu. Genotype gị? AA. Blood group gị? O negative. A? O negative. Kpọọ nọmba gị. N'ebe a. Damn you, ma ị ga-akpọ nọmba gị, sị ga-akpọ nọmba. Kpọọ nọmba gị, my friend, dị serious gị kpọọ nọmba, ma dị serious gị gbatụrụ m ihe awa bingo. Ejụwa m ebe a, mba ọnụ ụlọ gị, ọnụ ụlọ gị, ịbịala post office, ejụwa m ebe a, lekwe ka ihu ya dị. Njọla gị ma mata ya sị ịza akọwụ mpa gị, gị sị mba. Kpọọ nọmba gị, this boy. 080 35 88 6946. Akwa ịma na ihe ọbụla eme ebe a ga-aba n'ihu akwụkwọ dum. Okay. Gịnị nwere oke? Akwa ịma e ọ e e. Ee. M gaa n'iru. Ya gaa n'iru.